ndewono ndị be anyị ekene m unu daalụ na unu na-eme anya n'iru ọ bụ Paulina neni anyị na-celebrate victory. Cheers, testimony. Unu na-anya na caption a hey matchmaker testimony. Ọ bụ ihe anyị chọrọ achọ nke na-eme na ụmụnne hey nwanne anyị nwaanyị o win jackpot. Ọkwa ngwa unu bịa ka anyị na-eme matchmaker. Unu ejezine na akwụghalị na nna ebe ndịdụ Chukwu sịrị gaa n'ụwa nụọ di na nwunye mụọ ụmụ baa ụba na ebe ndịdụ ụmụnne kedu ihe unu na-akwụghalị unu pụcha ebe a na-achị ọzọ unu gaba ebe a na-alụ agwụ ụmụnne hey we gonna pepper them oh we pepper them cheers cheers we gonna pepper them oh we pepper them oh we wanna pepper them oh we pepper them oh nyabu nwada anya wee bụ na ọkwa na February nke anyị 2024 ka emelie matchmaker. Onye bụ na ya na-asị unu bịa wepụ ifele kwupụta ka ọ dị unu ka enyere unu aka. And ihe na-emekele ndị mmadụ advice bụ nye bụ individual matchmaker. N'ụtụtụ apụtara m si kedu ndị chọọ ime match? Kedu ndị chọọ ime match? Do you want to match? Are you ready to match with us? Single individual matchmaker. Unu si yes na unu ya you are ready. Ị ga-eme nkwe. Ọgwụ egwu onye ọkala obi. Akọkwalụ nwata ihe eji abụọ ganyala. Isi ka ịra. Mana aga na anwa walk and pray. Asi gị mee practical thing. Ị ga n'ụlọ ụka gụcha carry me dey go Jehovah, carry me dey go my husband house, carry me dey go Jehovah, carry me dey go my husband house. Na-abata anyị nwee big testimony nya nke nnukwu na ihe a echezochego m ya madụkwu m ya. Ọ bụrụ na ọ bịara bịa kọbalụ m no agbago nkwụ ya megie amara m na enweta m testimony n'abalị ụnyaahụ. Hey, ampụta ụtụtụ bịasị unu, do you want to match? Ị ma na emelie matchmaker unu na-abata unu na-ekene unu na-ashia unu na-akọmentị unu na-ashia unu na-atag ndị mmadụ tagbanị ndị mmadụ ka nkọlụ unu akụkọ nye unu obi ike. Arụnze nwanne anyị nwaanyị bịa wee mee testimony. Ọ bịa mee ọ bụ ezigbo mmadụ ọtụtụ ka ọ gaziri fa bịara mee testimony ka fanyekwe ndị ọzọ na-ekolopụ obi ndị na-enwe disappointment left right and center ka famalị na hope ka dịkwa na Chukwu nọ n'eluigwe na-enu ụwa anya na Chukwu ga-alụ nwa ọrụ dịka God no matter ya condition. Ịmara ndị mụrụ ga-amụ ụnyaahụ fa ga na-akpọzi gị anti nya bụ ọnụ kwuru njọ emecha kwube mma. Nya bụ tag ya na ndị mmadụ niile. Ịmala onye ọbụla lụgo oge ịnụ di na nwunye from 21 gbagobe o lụgo oge ịnụ di na nwunye. Nya bụ tag ya nfa sifa na o nwere ihe nchọ ịgwafa na biggest testimony in town mere. O wee bụrụ na onye nụrụ ya si na UK nke anyị wee jee n'ọnya n'elighị ụzọ na-akwaghị ọnwa. Ọkwa ngwara unu ịgbala ka azụ a na onye ji ya na-akọ n'olu onu n'omume. Onye gbala ka azụ a na onye ji ya na-akọ n'olu onu n'omume. Ọkwa na-abụ post olu mmadụ matchmaker. Ndị mmadụ eju ndị onye ọbụla na-akọ ihe sọrọ ya nke a ọ kachitago big fish. Nyabụ ndị niile na-akọzi ihe sofa kịta nyanwa nọzi n'ọchị kịta anya na-amụrịzi tagịbanị mmadụ ka mbido kọbala unu akụkọ ga-enye unu hope ga-enye unu ọganiru ga-adịla unu na mma. Anyị bịara maka ọdịmma ndị Igbo unu n'anya unu fụ na anyị ji celebration wine wee na-apụta maka na matchmaker anyị na-eme na-amịta ezigbo mkpụrụ ọma. Ana m agwa unu tinye anya na mmiri unu were ụkwụ chọba ihe dị na mmiri ma ihe dị na nwa akpa ekebila ọnụ. Anyị anaghị eme ihe ụmụaka. Chukwu sịrị onye chọtara nwunye chọtara ezigbo ihe na ọ ga-anata ngọzi si n'aka Chineke. Hey,
nwaanyị a o wee win no jackpot nka onye o si na di ebuchachacha ezigbo mmadụ wee bụrụ dede nya ọkwa Jos no na February ka emelie matchmaker ka esi melie ọ tụpụtakwa fotie ọ tụpụta nnọọ fotie wee tụọ onye na page ndị mmadụ kọmentị a na-agha isi ndị na-akọ mma ndị na-akọ njọ ịmara ọtụtụ gba aka na-azụ ana ifuru wine nji celebrate ya victory and money a ga-afụ na UK maka onye nụrụ ya si na UK wee bịa n'ọnya so ọ si na mgbe ọbụla o ji wee tụkwa ụkwụ na UK na ọ ga-abịa wee bunye m ekene pụrụ iche and na ọ ga-eme very soon na ọ ya zie ka aka eme akwadobe Golieli ka o si ga-eme ndewo ọdịlị Batlomi ekene gị no biko na onye bịa nye na kọmentị nye na ashia na ọ bụ ihe ọma mere ihe ọma ya ka m ji bịa na-ekwupụta ya nya arụgwa kacha m amaghị dị m echezogo m ndị a na-emere matchmaker dị too much mmechere nchezo o wee bụrụ ya na o wee bịa n'okwu onye asị ya ị ga-emekwe voice dị mma kama ọ bụgodị na ị chọrọ ịkpọ afa gị Jos mee voice dị mma ka anyị wee nye ndị mmadụ hope na ihe na-aga ụfọdụ na-agba abịa na comment section a na-akọ gaga ka ekweni afụnugokweni ndị ihe ọma mere nka mgbachipụfa nnọọ nkịtị ụlọ amara na ọ na-eteki mmadụ something wee nweta ihe onye anụrụ di ihe na-ama na o nwere ụtọ dị na di ụtọ dị na ya ịnụta obi gị wee rube isi i chalenjire nwoke nya bụ mma abụ ya mentọ ọkwa m ibe na UK okwu anya na-eseli gị na di gị one day maka ka nwanne anyị nwoke esi wee n'echiche anya wee sekpuru gị wee si na UK fee n'elu wee daa n'ala Igbo wee nụọ nwaanyị ọ bụ ezigbote mmadụ ọ sịra ka o je nụlụ ndị ụfọdụ na-akọghelizi ọnụ na-asị ụmụ nwoke anyị fasị na fa ga-anụlụ ndị mba ọzọ nka ị na-anụ ndị mba ọzọ oke gị na-efu ọ bụ nke gị na-efu ọ bụ kọlchọ gị na-emebi ọ bụ afa gị na-efuneri gị na bụ na agwa m unu ka esi eje anụ nwaanyị ịchọ ịnụ nwaanyị ịbịa achọrụ gị nwaanyị emeli gị matchmaker ma ọ bụ ịrọrụ na ndị na-eme matchmaker ụmụ nwaanyị na-eme matchmaker na-atụpụta ma ụmụ nwoke isi ebe ahụ rọrụ ijezine na-achụgharị nwaanyị na-ewesti ya time ya precious time and energy ọdịlị when will it be my turn Chineke ọ ya abụkwa tọnụ gị n'oge na-adịrị anya ụmụ nwoke ọ chọrọ n'ụlọ arụ ọ bụ anyị bụ ụmụ nwaanyị abịa anyị na-agụ carry me dey go Jehovah carry me dey go my husband house anyị na-agụ ndị na-amụ yes fa na-ekpe ekpele mana ị na-ekpe ekpele ime gị practical thing ọ na-akwa work ị ga na-ekpe ekpele wee tinye uju ụkwụ gị wee na-eme ihe o kwesịrị na ị ga-eme wee were opportunity mmadụ tụpụtala gị greater opportunity wee fụ na ihe ga-enyere ndị be anyị aka ile anya na content anyị na-ekreti ọ bụ ka ọ dịrị ndị Igbo na mma ihe ga-enye aka ile anya na the other page anyị a na-akpọ Igbo Class World ọ bụ ka ọ dịkwala ndị Igbo na mma ihe ga-enye aka ya bụ anyị pụta ka anyị na-enye aka yes anyị nwere WhatsApp group ebe ndị na-achọ di na nwaanyị nọ anyị na-ana ego wee na-etinye mmadụ ya regista ka anyị wee dị sure na ọ bụ ndị ezigbo mmadụ dị serious ụfọdụ nọkwa na-ekwu si na fayara akwụ ya nka unu akwụrọkwu ya good fine onwere ihe ome ama m ihe ndị na-eme matchmaker na mba ọzọ niile na-ana nke anyị mere almost free ọ bụrụ maka ego ahụ ka anyị na-achọ ka ọ dịrị nwata na mma eme nwata ka emere ibi obi adị ya mma ịmana na onye na-achọ di dị ka onye na-achọ nwa obi anaghị elu ya ana maka emere mmadụ ka emere ibi obi anaghị elu ana onye na-achọkwa nwaanyị ofu ihe ahụ ọtụtụ ụmụ nwoke fanụrụ nwaanyị o nweta reason ma ọ bụ delay marriage o nwere reason ọ
ọ bụ arụ ka ọ na-afịafa fe nwetebere onye fa na-achọ fe nwetebere the right person mkpịsị ngụfa ụmụnne we go na pepe dem we pepe dem nwanne anyị nwaanyị a ka o sikwe n'ụdị nke bụ na ọbịa dị nnọọ maka onwe ya onye bụ ị na-eme ihe kwụba aka gị otu ịdị straight forward ịdị real ọ bịakwa agwa m unu na individual match a na-ele ọfụma karịchaa ihe niile ka o si mee nke bụ na o dee maka onwe wee tinye picture ya na peji anyị tụọ foto ya maka anya na-elicha ọnụ elibe trust onwe gị be honest to yourself na aka gị dị ụcha ịtụọ foto gị ọnụ kọbụ ihe sọ ya ọnụ ga-akọlịlị mana ọ kara gị obi ịtụ na foto now obi asị m wepụzie foto ahụ ebe ọ nụgoro dị m wepụ ya so na-eche kedu ka m si ga-eje mana m eme je dive na dig deep wepụ ya ebe ọ gwago m wepụ ya ịghọtago ọ tụrụ foto ya mara mma ọ makwuru mma so ndị mmadụ na-akọmentị nnọọ na-ekwu ihe sofa ndị na-amụ amụ ndị na-aga ọfọ ya ka m jisi unu na-agọlụ ndị mmadụ ọfọ ndị na-amụ amụ ị na-amụ mmadụ amụ na ọ na-achọ ihe Chukwu kwuru n'akwụkwọ nsọ ọ bụ Chukwu ka ị na-amụ amụ maka ị gaghị eje wetanwu dị nye ị na-akọ ọnụ ụfọdụ isi na n'oge agago na eji ịbụrụ Chukwu o nwere ndị ejifa ụmụ nwaanyị na-amụlide nwa ịmara luo 50 ụmụ nwaanyị na-amụ nwa luo 50 ihe ma bụ gị mee ihe ibe gị mere ka obi dị gị mma ma imelie n'oge ma imelie letio ọ bụ ka Chukwu si wee chọọ ya ụfọdụ abụrụ na ịbụ ajọ mmadụ nọọ na ị nwere lọk ị na-apọchi ukwe ya dream ifuru ya ka ọ bịa sị m wepụzie ya ka m ji bịa na-celebrate ya nwanne anyị nwaanyị I'm happy for you ịma na ịnugodi na peji anyị a ịbịa kwupụta testimony gị ọ bụgodị na ị chọrọ inye anyị foto gị ikwuola anyị voice ọ ga-adị anyị obi mma anyị weli enye ndị mmadụ hope ị na-anụ ya ọ bụrụ na anyị emegolo gị matchmaking ịnụọ dị bịara kwupụtara anyị ka anyị nwee aṅụrị solu gị wee kene Chukwu marriage gị ga-enwekwe ke nshọt ka m ghara ikwu na marriage gị ga-enwe ke ka m rapụkwa gị maka ọ na-abụ nkwukwu okwu ọ na-elebe so ka m ghara ịdị ka mbụrụ gị ọnụ mana ọ bụrụ na ihe ịnụgodi ọtụtụ ka emere matchmaker fa anụ ọdị gbanyụ ọkụ ihe bịara bịasị ndị ibe gị na-ekwe na anụgokwe m dio kenele m Chineke ka Chineke dala otito ijos baa ụlọ ọ dụrọ mma oshiokwe sign off onye bụ ezigbo mmadụ so ịma na ịnụrụ dị na peji anyị bịa kwupụta wetara anyị foto agbamnkwụ gị ọ bụrụ na ị chọrọ ka atụpụta igwe anyị na ị chọrọ ọ bụ ihe ịchọ ka anyị ga-eme anya ya na-eme ihe ị chọrọ mana kwuo voice ọ bụgodị na ịkpọrọ afa gị kwuo voice note kwuo onye ọfụma ka ọ chawa ka ndị mmadụ wee nụrụ wee malụ na ihe na-eme maka ọtụtụ na-eche na ihe anaghị eme ihe na-emekwa ihe na-eme o wee bụrụ nnọọ ọraka ịmara ọraka UK bụ nọmba 1 western world n'ụwa niile ọ bụrụ ebe ahụ ka di gị si wee bụrụ ezigbo mmadụ o wee si o wee na-ebukwu ya ka akwa di ya wee bụrụ nnukwute ezigbo mmadụ wee na surprise okwukete ihe mụ na ya kpacha n'ụtụtụ a na-aṅụrị na-awụnye elu ya bụ mụ na gị ga-afụ na UK maka peji anyị wetara gị ihe ọma ifuru ihe ọ na-ekwu o kwuru ihe a ọ dị ka ọ nọ n'ụla mana a sị m ya ị ga-eme peji ị ga-emekwa voice dị mma ka ndị mmadụ wee nụrụ ọ bụgodị na ị chọrọ ka ke ihe a na-eme Chineke chekwele ọ sị ka m wepụzie ha pikchọ n'igbo anyị abịa n'ọnụgodi ọ nọ na UK die na saịdị m ọ natabịa m ego isi ozugbo
Chineke wepụzi ya picture n'ebe a. Ana picture na social media. O si be tinye na picture na social media. Nya wa ka onye m ihe ba ji wee kwacha nkwụ foto fa. Nye m nnọọ aka nchawa. Hey, ya na onwe ya cha. Kukusi nke n'ọrụ na-arụ. Chineke gosi gị. Chineke si n'aka gị wee tinye m ọchị n'ọnụ. Chineke si n'aka gị wee mee ka ihe ọma kwuo n'iru. Ya debere ụmụ gị ndụ gosie gị. Ike nke Chukwu ndị UK ma bịarịrị ka mụ na gị fụka nke na ego. Darusọ polisi n'ego gosie gị. Ọ gosie gị ma advice niile nyere. I'm any advice. Wow. Thank you very much. Onwere ihe dịka na mmadụ n'ụdị. Onwere ego one iji wee kwuo. Ịmakwa na onwe ndị pastọ ụfọdụ na-asị ụmụ nwaanyị bịa kwụọ ụgwọ naba ịla ikpe na-ekpele ka nna ekpele ga-ekpele ka ịnụ ụdị ọgwa gị price kwụọ ụgwọ. Ọ sị gị isi a na ị na-achọ di n'ọka okpele ga-ekpele ọgwa gị ọtụtụ ihe ị ga-eme. Ọtụtụ ego ị ga-eweta ka ọ wee kpele ga-ekpele. Gị lalụba ụla ga-ekpezi na-ekpele. Afụgo m onye agwara ya. O wele ego tantantam nnukwu ego kwuo. Nnukwute ego. Kwuo pastọ si a ga chili ute gị na jee lalụba ụla na nke gị emego. O je na-alala ụlọ ọ na-asịkwa ekpe ekpele. O nwekwa ihe meene nothing mega. O nweghị ihe meene. Mana na nke anyị wee sị na anyị na-eme unu bịa. Si unu gị jee mụba ọlụ gị gị bụ nwoke. Jee mụba ọlụ gị. Ịchụgharịzi na nwaanyị. O nwere uru ọba kama ọ ga-anapụ gị ego. Ya ego nke isave. Jee gụba akwụkwọ gị. Chọta ego gị. Ịchọta ego gị. Ihe na-achụ nwaanyị ga na-achụ gị achụ. Ọ bụ ihe anyị gwa gị. Ịbịa ebe anyị meeli gị matchmaking. Anyị meeli gị matchmaking ịnụọ nwaanyị. Ịba n'ụlọ ichigbuo na n'ije na-agagharị na-achọ nwaanyị. Anyị na-ekwu ya na-asị na anyị achọ dị ịmago ụmụ friend to marry. Ọkwa ifulu onwe dị onye be anyị yiri oyi wee nụọ dị. Ọ bụ connection. Mana anyị na fana dife biluo taa. Onwere onye na-ese okwu with die. Unu afụ gị unu si ka unu je unu na-azụ afịa akpa. Anyị si unu na-ekwenụ matchmaker ulu anyị. Unu ije na-eyoba nwoke ego. Ma gịnị ya ọmachi ya gịnị ije na-eyoba ego ọsọkwa onye ahụ bụrụ milionia. Onye ra like ya ma ị bịa na-eme ka onye agụ na-ayọ ego. Onye ra like ya ọ ga-asị ya onye nke ọ ya akwụ ezumori ma ọ bụ lichepụ ego m nwa lidee m nda. Onye ra like ya ihe arapụ ya o jiri aka gị nye gị mgbe ahụ unu na-akwado ma ọ bụ unu na-achọ ịnụ di na nwunye ma ọ bụ mgbe amachi unu. O jiri aka ya nye gị n'ala onye ekwenye gị chacha ị ga-agba ya nkịtị. Iji eyobo dịka ịbịa ili ego gba ọsọ. Agwakwana unu edinene unu si na unu ga-edina iji that very day edina egi ọ dị likely na ama nnuzi gị. Ihe ama ihe unu jede ebe o nwere onye anyị ma matchmaking ebe a anyị na-ekwu maka ya na-asị na anya na di ya agamiga onye chi inu ya onye chi inu ya na-enye ihe na-spend ihe o dị eje lab test niile ihe niile ekwesịghị na a ga-eje as lab. Onye li ego nya je enye separate chitali ya akwụkwọ o jechekwe nke ahụ ya na onwe ya je nke otu ọkwa demand n'anya demand maka ihe niile dị alright. Demand chitakwa nke ihe niile dị alright. O si ya now fanabọ ga-eje together. Fanabọ ga-ejezi together n'ofu ụlọ ọgwụ je mezie nye ka adọkata akwụkwọ ka e wee mara nke a bụzi confirmation ya. Ejechekwa a na-akwado a na-aka ime ego. Mgbe ahụzi ka demand na-emezi diledi ayọ ọkwa ego ọ bụ demand na-espend. Mgbe ahụ ka ọ na-emezi ka edine ọ na-esezi okwu. Ọ bụ mgbe lụrụ na-ahụzi akaba gị ime ego. Mgbe ahụ ka a ga-asị gị ọ bụrụ na ị chọrọ ndinezi good nebezi. Ọ bụrụ ifuru ana mmadụ ijaghe osi na ọka ijagheli a na-azụ afịa akpa ịma na onye ahụ adịbere serious. O kwesịrị ka ife ọsụba mmadụ
especially mbosi mbu mobo akamatacha ofu nyaka anyị na-agwa unu na n'ihe dị na ya dị too much Chukwu ji wee denye na akwụkwọ nsọ wee sị onye akwa n'iko one word mana irụpụ isi mee disobedient ihe dị na erike ihe dị na ya dị too much disadvantage dị na ya dị too much mgbawa obi disappointment mmadụ dị na egi ọnụrụ gị mgbawa obi nwaanyị akapụ gị ego gba ọsọ mgbawa obi ịtụba nwaanyị ime eduteli gị n'ụbịa isizie mgbe ahụ ịgbaba ọsọ ilaiki azịa mgbe ahụ ịkwadoro akwado isi na ịkwadoro nke ibido gbaba ọsọ ịrapụ nwa gị n'ụzọ gbapụ ọsọ ịgọnarị nwa gị ọkwa gị nwatụbala ime ifu gị ihe dị na mgbe ị na-emekwa ihe nsoli ịgọnarịla nwaanyị ewee je chọba onwe ike ọ chọba iwepụ egbugbe ọchụ ma ọ bụ inyebi ego sọpọtụ bịa si ya na ịchọrọ ike adịrọ redi nya wee je wepụbe onwe ike ọnwụ anwụ mgbe ọ ga-anụ di ma o nwere ụmụaka majority enwere ụmụaka so na ije na-ewepụ afọ ime majority mana o nwekwe ndị jos na-abụ nwaanyị aga ọ bụrụ na o wepụrụ afọ ime ndị o mechakwa ọ ga-amụ nwa afụgo m onye dị 19 years nụọ di oyiri oyi ọ bụ di ebreki mana o nwere nwa achọjuru nwa afọ o tekwala aka tupu ọ mụọ nwa a na-asịzi ogini na-eme yes ọ bụchara na ọtụtụ ndị na-achọ nwa bụrụ na fa wepụcha afọ ime wepụcha nwa dịfa n'afọ ndị onye ka anyị ji asị unu emenie nekwa ihe ọ ga-eweta ọ na-ewetakwa ọya o nwere ọya anara agwọ ka mma na ichikpuru ịchọọ ịnụ di ma nwaanyị ịchọọ dị 3 months ezugolu onye ka anyị ji si kịta na-enwe aṅụrị na-apọpụ nwaanyị na wee na-ewenyili nwanne anyị nwoke aka elu jee nụọ nwaanyị na be anyị si na UK wee jee nụọ nwaanyị ọ ga-adịla unu na mma udo ga-achị na ezinụlọ unu ga-ezute ezi udo ọganiru maka na ịma ihe ịchọ maka a sịrị na onye bụ aka na-aza na ndị ji ya na-akọghị ịgbala ka azụ ana onye ji ya na-akọ n'olu n'omume ịgbala ka azụ ana onye ji ọkwa mbọsị enwe atụrụ foto ahụ igbu a o nwere ndị gba aka na-azụ ana ndị ji ju ya na-akọnye so ọ bụkwa na ị ga-aka obu tụpụta ike obu tụọ foto gị ma ọ bụkwa na ị kara obi onye na-ama jijiji nke ihe mbụ dị na ya bụ na kọlụ ga-akpọ gị aghara kọlụ ga-akpọ dede nya ihe azakata kọlụ isi ogini fonu gị ga-enwuru ọkụ fonu gị ga-anyụ ebe ị na-aza kọlụ 3 a na-abata 4 a na-abata kedu ndị na-akpọ gị ndị ezigbo mmadụ na-atọ nwaanyị kafa mmalụ na-ewere ajụjụ na-abịa ị na-aza kwee kweke kedu ndị ọzọ na-akpọ gị ndị fraudsters ndị chọrọ ịbịa napụ gị ego maka o nwere ndị otu akụkọ nkọrọ ụnyaa ịmara ụdị akụkọ nkọrọ ụnyaa afọ na ịbụ working class lady febulu bịa kwe gị nkwụ ọnụnụ ahụ fasi asị fanụgokwe nwaanyị ọ bụ ihe enweghị ọrụ na-eweta faji fraudster ụmụ nwaanyị o nwere ndị ji nke ahụ wee na-eme fraudster nke fa so fakwe gị nkwụ ọnụnụ ije gee ihe nkọrọ ụnyaa ọ bụ nwanne anyị nwaanyị kọrọ m ya ọ sị nwoke wee bịa kwụnye nkwụ ọnụnụ target enyi asị onye na-alụ ọrụ si na ọ ga-anụ ya wee kọbara ya akụkọ juru onye ahụ ọnụ akụkọ enwere isi na ọdụdụ ọ sị gị njikwa wee agụmakwụkwọ na seminary school ọ bụ fada ka maka echi ezim mba biznes now aka m anụrụ nwaanyị ana m achọ nwaanyị mma anụ wee fụ gị afụra gị wee laiki ya gị nnọọ o nwere onye ọzọ obi mụ na gị ga-ebi n'elu ụwa o tego mkpebele ekpere maka gị chukwu wee zite gị o chukwu daalụ kedu ọzọ o nwee biznes na-eme ego josu ịmago gbanarị m ọsọ n'aka mana ego gafe abata jos boro nye m ego bonyere m obere ego iboro m ego wee were eto ọnụọ biznes asụọ ji biznes ga-apụta ọpụta ọfụma
anyị elibego ihe mma emezi bụ nkwụghachi gị ego gị ahụ m wee tinyelu gị ọmụrụ nwa tinyezielu gị ọmụrụ nwa m wee nụọ gị ịbụrụ nwunye m anyị wee libe ego o wee sị gị ihe ọzọ gwakwanụ nwanne anyị nwaanyị wee si ya nwanne anyị nwaanyị wee si ya ka a na lụọ ndie ogbu ekwe ka ana ọ nọ mba nwa na-asị mana ama ihe ụmụ nwaanyị ụfọdụ ji afọ ọlụ oke victim a jos maka na ị na-achọzi di ihe bụ eji maka aka ụkọ na-akụ gị kụba arụ kama mmadụ ga-eyuzu brain gị playeli gị smart ọ ka mma na ịra ka ịra dana ije wee weta mgbawa obi ọ ka mma na ịrakwa ka ịra nnọọ o wee si ya na ya na mamụ ya bụ imagine ogbenwe ikolobịa gbara isi awụ ọ gbagokwa akwụkwọ onye na-akọ ihe o jere ịcha ike nwaanyị ọ gbapụrụ nke ya debe n'ụlọ ma ọ tinye n'akpa osie ya na mamụ ya bi anyị dị religious anyị anaghị ebitogheli aka anyị anaghị eme ụmụ ihe ahụ anyị anaghị eje achụ nwaanyị ọ bụ respect ka m na-enye mama m maka na ka o si zụọ anyị anaghị ebu nwaanyị abata n'ụzọ ọ ịchọọ ịnụ anyị nụbazi anya kịta mụ na gị mmemme ndujezielu gị anyị nụba ọ na-akapụpụ ya ego nwanne anyị wee wee si ozugbo o si na ọ bụ seminarị n'Okechi fada nya ọbịa laikcha anya asị onye dị religious nnọọ onye bụ ezigbo mmadụ ịma na ụfọdụ na-eche onye ọbụla bụ man of God bụ ezigbo mmadụ ihe na-ama na onye a bụ ekperima n'owe ofu o ji ya etigeli anya o wee welie na-etige nwanne anyị nwaanyị na ọ bụ seminarị chọọ ichi fada ọchị ezi si o wee bazia wee kapụcha anya ego kapụcha anya ego wee dulieli na-eje na nke ndị oyi ya nwoke ebe fa na-anọ egbu ebi na-achịka akpụkpọ ndị partner in crime ọ bụfa ọkpọli a na-aga ebe ahụ kedu ka isiri ga-ama ị ga-eji anya gị wee malịrị onye nugo nwaanyị ị ga-ama onye anụgo nwaanyị onye a na-ekwu maka ya o wee si na ụgwa ndị ọ na-egwu wayo gwara anya si ya nwoke anụnwa nekwa ihe ọ na-eme ndị mmadụ ka uche gị dịkwa ya onye anụgo nwaanyị o megie ndị mmadụ discover anya jekwe na nke nwunye je rịpọtụ nwunye ọ karịrị nwunye na-agbọ nwunye ụja si ome obula akpị ya na ọ karịrị nwunye o wee na-eme ụmụ nwaanyị ihe ahụ ifuru na ọ ya na-adịrị ya na mma ị na-agọnarị nwunye gị na ụmụaka gị chukwu nye gị ịgọnarịfa maka ka ị wee je igwuo nwaanyị wayo narị ego ịnọkwa na ya dị na-enyo ihe na-abụ ifuru na ọ bụ ihe jọgburu udene ma sigbo nka mmadụ mee gị ya obi ga-agbawa gị ifu gị ihe dị na ya ka anyị ji si unu jee jụọ eze si ya kedu be nna ya kedu obodo eke ibunye jụọ esi ya ịnọ n'ụlọ ọ nọ n'ụlọ ọ bụrụ na ị pụrụ ije ndị pụrụ ije na-eje ajụ ese like nwanne anyị nwoke nụrụ nwanne anyị nwaanyị kịta ọ nọ na UK nwanne anyị nwaanyị nọ n'ụlọ so ọ jụrụ esi ya ezili ndị mmadụ o ziri ụmụ nwanne ya nwoke ma ụmụ nwanne ya nwaanyị a sị ya kedu onye bụ nna gị kedu onye bụ nne gị ana m ajụ onye nwe nwa achọrọ m ka mụ na ya biri ana m ajụ onye nwe nwa achọrọ m ka mụ na ya biri ejeni jụọ ese ndị ka esi eme bụ imechere a na-akwado na-anata ọ bụ ka esi eme ya bụ unu furu ahụ unu like ya jụcha ese ya bụ nwanne anyị nwaanyị asị na advice ọ na-enye onye ọbụla mbụ nke a onye nọ na UK bịanụ gị kwụba aka gị ọtọ do honest to yourself maka na ọ bụrụ na ị na-asị gị onwe gị asị ọ ya na-awụ ịkwụba aka gị ọtọ do honest to yourself ị ga-enwe mmeri maka ihe na-egbu ọtụtụ bụ abịa si ofu asị ma ọ bụ achọpụta onye ahụ eluzuo trust ifu gị asịsị emekwe na unu chie nọ egwuregwu onyanwa ụmụnne kedu ihe unu si ka anyị mee anyị na-celebrate pop champagne we gonna pepe them we pepe den tag ya ndị mmadụ ọ bụ na share video anụnwa maka the word of encouragement ndị na-ekolopụ obi chee na olileanya dị ozi ndị kọlụ nwanne anyị nwaanyị ọnụ fa ga na-ata aka n'eze fa ga na-ekwu mma ọnụ kwuru njọ ga-ekwuzi mma ịmakwa ihe bụ
ọ dịrị izi asịkwa asị unu na unu fee n'isi unu nupụ isi unu gbaa ụkwụ n'ala onye jiji akọnyegonu Chineke ekedekwe gị tanksa Chineke ọkọọlụ ọnwa gị gozibeli mfe were ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị udo ịfụnanya ezi agam n'iru wee chọbata mma gozibedie maka ọ bụ ezigbo nwa afọ onye ejiji ka esi aga ya onye gba aka azụ a na onye ejiji ya n'aka n'olu ịmara na ihe a bụ hobi m na nwata na-asị unu kwụba obere ụgwọ ahụ ka unu wee mee registration ọ bụ nothing to me ọ bụ ka e wee mara ndị dị serious maka ọ bụ almost free ihe a abụrụ ego ama m ihe a ndị na-eme matchmaker na-akata mkpa ego ọ bụ akata mkpa ego maka mmadụ maachị gị nụọ dị ọ bụrụ obere ihe a na-achọju ji afọ kpejuo ekpere afọ gaa ebe niile ụnyaahụ nke ọ dịkwa mana nwoke mmadụ maachị gị nụọ dị Chukwu si si n'ụba n'ụwa Chukwu si gị onye chọta nwunye chọtara ezigbo ihe mmadụ maachị ya gị nye gị the right match wee nye gị isi na ọwa ọtụrụ ya di nwanne anyị nwaanyị ana m echekwana utekwenụ m mmanya o mma aṅụkwa nke bụ mmanya mụọ mmanya tomi mana n'agbanyeghị ka o si na-edi mụ na-enutere m mmanya aṅụrị na-egbu m ka mmanya maka oyiye nchọ achọrọ m ka ndị be anyị na-anụ di ndị be anyị especially ndị nọ na mba ofesi jee na-anụ ndị bụ dị na ndịda be anyị ka language anyị ghara ifu ka ọdịnala anyị ka culture anyị ka tradition anyị ghara ifu ọ bụ ihe anyị ji maka ebumnuche anyị wee bịa ka ọ dịrị ndị Igbo na mma ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma o ka anyị lụsi bọọlụ ike na ndị Igbo enwere ego kwa onwe ha o ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere ego kwa onwe ha o ka anyị lụsi bọọlụ ike na ndị Igbo enwere ego kwa onwe ha o so ihe anyị biri uche na-eme ọ na-atọ anyị ụtọ ọ bụrụ iliri enyere gị jos nnọọ na ọbịa nnọọ wee kwupụta wee kene ozugo maka agụụ a nara agụ m o nwere ofu mkpụrụ agụ na-agụ m onye akwụdo agụzi m n'ụwa uwe wee gwụkwa o nwere ka ofu mkpụrụ agụ gụọ m di m zugodi ike eme wee nụọ m mụnwakwu nwee lọkụ echere m uche na mma abịa obodo oyibo m bịa connection ọ bụ connection abịa m ọ bụrụ ihe social media bụ aka ọrụ ma enwere m ọrụ so ọ bụrụ ihe maachị ọ bụ my hobby in short ọ bụ my hobby bụ ya bụ ka ndị mmadụ dị happy ọ bịa bụ my hobby mmechi enyi o nwere ihe m na-erite ya bụ ịdị happy ndị uwe na ị na-amụli anwụ mụ na onwe m adị happy ndị happy to myself na ọ bụ ya hobby ịmara ihe bụ hobby ma voluntary ịmakwara ndị ọcha n'ọnya so o si abụ ihe ndị ọcha na-eme voluntary ma hobby ma charity fa na like ya ọfụma ya bụ irutọ mmadụ amụ na ọtọgova o were ego ọ na-espendili ndị mmadụ ka anyị lụsi bọọlụ ike ka o wee dịrị ndị Igbo na mma ka unu bịa unu kọmentie unu shia unu hitie like unu tagịa ndị mmadụ ọ bịa bụ na ọ na-aga n'iru maka anyị chọọ ka anyị na-afụ like comment ịma na ụfọdụ anyị bịa na-ekwu ọ bụ na anyị afụrụ ụmụ ihe ahụ anyị wee nye na ọ bụrụ people's topic ma ọ bụ people's choice ihe anyị ga-eme bụ anyị chenjiwe topic anyị wee nye na unu alaiki ya bụ ihe anyị na-eme ya bụ anyị chọọ ka anyị na-afụ tag ịchọọ mmadụ igbo ọnya more people more opportunity onye akpọta ọkpọta ibie
ana m agwa unu ka ọ bara unu uru ọ bụrụ ka ọ bara m anụgo m di ndị ejijere m echi mgbapụta na-achọ di ọzọ o nwere ihe ga-eme ka mgbapụta bịa chọba di ọzọ chọọ di ọzọ gịnị ebe anya tanda we stay here esechegokwu okwu ebe a ga-ekpe di ya ịmago ikpedo okwu settle your matter by yourself constructively ịmara ihe bụ constructively ọ bụrụ nke nje kpọba mmadụ constructively bụ atụpị anya ọnụ ya bụ okwu na ụka dapụtara gị na di gị unu kpọọ onwe unu nọrọ ana ka unu na-ekpedo ihe ahụ ihere adịkwara udu ma ọ bụ arrogant obi na-atụ alụ nke ejime nke ejime nke ka eke esi ga-ekpedozi ekpedo ọ bụ ọkwa ịka na-atụpụta okwu ịka na-achụ okwu ịka na-aba mba ọ bụ kedu ka esi ga-eme ọ bụrụ ihe ga-eme investigation na-eme enye once and for anaghị akwara you settle onye constructively unu settle chiche enye unu kpedokwe unu nwamụ unu kwe n'aka unu makụọ unu dịkwa ka unu dị maka onwe ndị alụlụ ana abịa kpedo chiche ịtụdị ihe mbọ ịtụdị isi a na ise evuolie onweghị ka ise evu ọ ya na-epepekwe gị epepe ọ ka mma ekpedochi ikpe ikpoli ihe wofuo ịgbabakwa egwu ozugbo ihe kwa echetazie unu gbaba egwu popu ba champen gbulibe egwu ozugbo amaka omegi ihe sụta na ụgburu oge egwu maka onwe ndị na-egbu mmadụ egbu maka a na-eme mistake ọ bụ ọtụtụ chekwele 1 minute we gonna pepper them we pepper them we gonna pepper them Chineke ọkọlụ ọmagidi ọkọlụgidi Chineke ọkọlụgidi imela ọkọlụgidi Chineke ọkọlụgidi ka anyị wenyeli Chukwu mmanya enu lie ala lie Chineke ibikwa n'eluigwe ọgọdọ gị gbasara agbasa na-akpụ n'elu ụwa ijulu eluigwe ju ụwa wee ju okpuru ụwa ibi na ana okpokọrọ ana ị na-egwu mmiri okpokọrọ ana Chineke ibi n'elu bili na ana bili n'ikuku bili n'ime ana ijulu eluigwe ju ụwa o nwere onye dịka gị ijukweli eluigwe ju ụwa ọ dịghị onye dịka gị ijukweli eluigwe ju ụwa ọ dịghị onye dịka gị ijukweli eluigwe ju ụwa nwere onye dịka gị ijukweli eluigwe ju ụwa nwere onye dịka gị ijukweli eluigwe ju ụwa onwere onye dịka gị ijukweli eluigwe ju ụwa nwere onye dịka gị ya bụ ọbịa ka anyị ji agụ na-asị ịnọ n'eluigwe nọ n'ala ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta asụsụ ha ka anyị lụsi bọọlụ ike ka ndị Igbo were nweta ọdịnala ha anyị nwe mmeri anyị nwe mmeri chi anyị emeriela anyị emeriela obi n'igwe meriela anyị emeriela obi n'ala emeriela anyị emeriela obi n'igwe emerigokwa anyị emeriela obi n'ala emeriela Igbo klaasị lụsi bọọlụ ike Igbo klaasị lụsi bọọlụ ike kọwedịrị ndị Igbo na mma ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi bọọlụ ike ndị Igbo enwere egokwa ọdịnala ha anyị nwe mmeri o wee bụrụ ya etinyere mmadụ ihe ịbịa ike na-enye igoli ọfọ ọnụ mmadụ bụ ọnụ mmụọ a na-agwakwa unu chee na ọmụ ka a na-emeli ifuru olutu dịkpa olutu akpa apịa ọ bụrụ na anyị anaghị eme ya o nwere ndị be anyị na-asị ọ bụ gị ije oje n'ụlọ ofu onye mba baa ụlọ ebe ahụ mana ihe anyị na-eme kịta ọ baga uru ọ bụ m ka ọ baala mba ọ bụrụ m ka ọ baala nọ ihe a bụ họbi anyị ọbịa ka anyị ji enwela ahụ anyị lie anyị elire anyị nọkwa na-eme na anyị apụtago na anyị ga na-eme ọ bụrụ ya na-etinye nri n'akpa m
ọ bụrụ ihe a na-etinye ihe a bụ onwe ndị ji emele ọrụ ịmara soshal midia fa ji emele ọrụ kọfa ji emele ọrụ dịkwa mma maka ọ bụ na ịchọ iji emele ọrụ ọ na-akwụ ụgwọ soshal midia ime inye n'ụtụtụ ehihie mgbede ịnọ na ya ị na-iweli emele ọrụ ma ịchọ iji eme ọrụ mana mụnwa ji emele hobi ejiri m emele ọrụ onwe ndị ji emele ọrụ ọ dị ọkwa njọ ọ dịrọ njọ chacha maka ihe bụrụ ọrụ bụ ọrụ ọ bụ ọrụ ime inye ị na-ekreti kọntent na-eme edit na-ebupụta ị na-ekreti na-eme edit na-ebupụta maka ịbịa na-ekreti na ịmago na-efim ị na-eme edit ọ bụ nnukwute ọrụ ọ bụzi na be anyị ọkụ anara adị ọ bụzi ebe ahụ data anara adị ifuru na ọ bụ ọrụ so ịchọkwa ihe ibido mebie ibido na-emesi ike ikwena ka AI discourage gị ịchọ iji emele ọrụ maka na ọrụ adịrọ ọ bụrụ ụmụaka be anyị meche Excel cha nya level fa chenjiche ọ bụrụ ọrụ adịrọ fa ncha bainto music bainto film ọ bụrụ fa ka amacha ama fa bainto film bainto music tibe egwu tibe kporokoto mkpom a na-eti kporokoto mkpom agaba afịa mmadụ eweli wee bụrụ mmadụ so nke chukwu ifilu na chukwu nyere gị ka talent ya ịchọ iji wee mebe aka ọrụ iweli emebe inene ihe mmadụ ga na-akọ anya onye ka njisi ndị a na-emelu matchmaker ịbịa ka emeli gị iwepụta ọ bụrụ na obi ga-ekwe gị iwepụta pikchọ gị iwepụta ihe ọbụla ime mmadụ ga-akọlili fa na-akọ ihe ịma na ihe ịchọ ka ịchọ onye na-akọ ihe so ya ịma na ụmụ ndị na-enwe ajọ ọnụ na-akọ nnọọ ihe so fa anyị aga ọbụ n'ọfa nwa fa ma akwa echi fa they don't know tomorrow fa ma akwa ihe ga-emefe echi ma ọ nwanne echi ịmara onye ọ dịrị mma tata o nwere ike ọ dịrị gị nje echi ịmara ihe mara ka isi ga end ịbịa n'ihi na-amụ mmadụ amụ ọ bụ ihe jọgburu ube na masị gbuo nke ọ bụ chukwu kele onye ahụ ka ị na-amụ amụ ọ bụrụ onye ahụ o nwere ike ifu onye kalụ nke ị na-akpali ya ị na-akwụ ya ka ị na-anwa ha ndụ ya ịma akwa ka isi ga aka nka nke gị ịmara ihe a ga-eme gị mgbe ahụ ịma akwa ihe ị ga-aya ịmara mmadụ ga-ayaliri arụ lesi ma onye nwụrụ ọnwụ ike andị ọ dịrọ mma ka mmadụ nwụọ ọnwụ ike andị mmadụ niile ga-anwụlili ahụ ịma akwa ihe ị ga-aya ịmara ihe ị ga-aya ịpụtafu onye alụ adụrụ ị na-amụ ya amụ ị kwesịrị ịdị na-emeli ebele na-agbaghalili ya maka ka ike onye ji ama ka eji anwa ya mgbe nke gị ọ bụ ihe ime mmadụ ka a ga-eme gị ọ bụ ya ka anyị ji aga anyị jee ọrụ ụlọ ọgwụ onye ndị na-eme ihe ahụ onwe ndị na-ama ha ndụrụ mmadụ eme ka o si sọba mpụtara na mmadụ ekwe ka o mee maka mmasị ya ịmara ka ọ ga-adị gị mgbe nke gị andị ihe ị na-eme mmadụ ka a ga-emekwa gị kedu ebe unu nọ ndị be anyị kedu ebe unu nọ unu shia vidio unu a mee na ihe ka o yie ihe so ị na-agwa sọsọ obere few people okwu onye na-adị mma jeenu kpọọ ndị ọzọ ọ dịrị osi ha ụtọ m atọiche jeenu kpọọ ndị ọzọ jeenu kpọọ fa yes amadi lolita no mebe na ihe ka o yie ya ka anyị lụsi bọọlụ ike onye ndị bịa late unu bịakwa unu kọmentị ya unu shia unu bịa unu kọmentị ya unu shia anyị bịa maka ị ga-aṅụlili mmadụ n'ihe melie isi ya congratulation ka o wee lutu gị ịghọtago iwele obiọma gị si ya ị na-ayọkwa chukwu nke gị iwele obiọma gị gwa onye ahụ ọ ya emecha andị ihe na-akpa gị mkpa ị na-apọshu unye o nwere ka ọ ghara ime mana ihe na-akpa gị mkpe ị nara apọshu unye ọ ya efu eme especially ị na-eme practical thing na-eme movement na-eme
na-take any opportunity if you na-take you na-move slow and steady ma you do not desperate too much maka you move too fast you nwere ike ịda hey Chineke ịmala onye ịma onwe ndị mama anyị na-akpọkwa unu maka unu afụgo mama mmadụ si otu ọka nwa ya n'odi ịkpọ nwa gị nwaanyị isi a na ihe na-eme ebe a ị na-akọmentị kwa ị na-asị nya gazie ị na-ekpeli ndị mmadụ ekpele ka nke gị wee gazie ifu gị yeso onye bụ onwere ihe ndị mmadụ kọmentị ebe na-enwe uvu nya nnechi enye anya mgbachipa nkịtị na-amụ amụ maka factor is discourage gị ka ị kwụsị onye jiji ka ewu na-eso andị onye gbara aka na-azụ ana onye jiji a na-akọnye hey ụfọdụ na-asị kapa nwetache nweta nke hey oge nke gị luo akwụkwọ nkewa etiwa akwụkwọ nke gị eme gịnị otiwa anyị ga-eje ka anyị naba mbosi ọzọ anyị ya abịakwa ọzọ anyị na-ekpe ekpele ka ọzọ na-eme every week ọzọ a na-eme a na-ekwu nke ma ọzọ eme unu afụ gị anyị chọọ ịdị na-enye Chukwu ekele mgbe niile Chukwu ka anyị chọọ ndụ na-enye ekele mmeje ka mba udo dịrị gị nwa Chineke daalụ o nwere ike echi anyị bịa mee matchmaker maka ụmụ nwoke anyị ma na anyị si kedu ndụdụ ready to match kịta sọsọ ihe anyị bịakwa nwa aṅụrị bụ testimony ka anyị bịa nwa aṅụrị ghọtago so echi anyị ga-eme matchmaker anyị ga-eme match are you ready to match ọ dịrị daalụ ọ siri gbam okay well ọ dị ka mmejekwe n'ọlụ echi ọnya anaghịzi m apụta kebe maka abịazi m na-ejezikwa ọlụ too much ana m ejezi ọlụ too much ya ka m ejiri ọ na-anazili m oge m maka ọlụ anyị ọ na-ete aka ịpụkwara ana n'ụtụtụ ọkwa 5 ịkwadobego ị na-apụzi 6 ị na-anatakwa 9:30 ọ jọrọ njọ ihe na-afụ ụmụ gị wee pụọ ịnatefe alalụgo ụla ya ka eji asị ị na-alụ ọrụ health care uche gị adị ya maka ọ napụgo ụmụaka gị ma ịma na ihe a na-eme ịlụ ọnya ọ bụrụ na ị nwere ụmụaka pere mpe na ịlụkazi ya ịlụ ọnya 3 times in a week maka ị ga-apụ n'ụzọ ụtụtụ 5 ị nata ebe 10 ma ọ bụ 9:30 ọ dịrọ mmafu ụmụaka onye ụmụ ya na-eto ọsọkwa ụmụ gị nwa bụchagodili teenagers ma ihe ọka dị mma maka fa ga na-emezi ka o si sọfa na-apụ ihe na-ama ebe fa na-apụ ihe na-ama nke fa na-emezi eme ọ bụ ka ọsafụla akwụ si edebe ọnụ ọ bụrụ obele ihe ifuru ya ana m akwado kịta nchepụtacha ihe awụsacha ifuru ya onye eji iji ya ana ifuru ya ọ bụrụ obele ihe o kechiziri ifuru bagi na ụdị trouser ba na-eyi ihe na m ihe a na ụdị bagi a na-eyi nke na-adọ adọ ka ị ga na-eyi ka ị wee dị free bagi ifuru ya bugi na-enyi ya bugi ọ bụ ihe ị ga na-eyi ifuru ya ụmụnne na ihe kechi m onye ka m ji asị onye bịa ije mụọ ihe health care maka ihe alụkata ọrụ gba ọsọ ịchọgodi 7 days in a week ịchọgodi 7 days in a week ị ga na-alụ
ihe a unu na-afụ bụ kọmpini dị iche iche. Kọmpini dị iche iche nwee yunifọm nke fa. Ịchọ ịrụ ọrụ na kọmpini ịtọ ị ga-alụcha ma ọ bụ ịnọ ma ise, mana ijete ifuru ya ndị ị na-eyi white iyiri enye ofu iyi ichenji enya ka eji enwe ya ịbọ ọ bụrụ nke iyi taa ka ị ga-eyi echi. Ifuru ya nke azụ dị ị na-eyi white ị ga-enwezu ya ịtọ, ifuru ya otu abụọ atọ ị ga-enwezu ya atọ, maka iyiri enye ịghara eyizi echi ihe elu tocha enye maka ọ bụrụ obere ihe. So ụmụnne ka nrapụ na o nwekwa ike ọ dịrọ m ka mma apụta nwa echi, mana mpụtazikwa echi ọ ya adị mma ka ọ dịnụ mgbe ọzọ ịbịa ije obodo oyibo ịmụọ ihe health care. Ọ bụ ya ka a na-arapụrụ ndị mbịambịa, maka ọ bụrụ na ị mụrụ ya ma ọ bụ ịgụrụ ya ị ga na-ejekwa cleaning, ị ga na-ejekwa security guard, ị ga na-eme ịmago ụmụ ihe dị iche iche, ụmụ ihe adị anya ngwanị na ụmụnne ọ ya adịzinị ka anyị jee ka anyị na papa nga papa kene ndị Igbo ka ihe ịbịa mgbe kene ndị Igbo siwa ndewo na ọ na-ekene unu papa ngwa gawa. Hey, ọ dị egwu ndị be anyị. Unu bịazi leti, ndị na-abịa kịta unu bịazịa unu bido n'isi nene unu tag ya ndị mmadụ, unu ga na-asị onye a congratulation ya gazielie onye kwupụtara ọrụ ọnwa ya. Hey, ngwa ka emesịanụ ka ọ dị mgbe ọzọ, anyị ya afụ mgbe ọzọ ka emesịanụ ndewonu kedizie ebe nwa mma emechi afọ ọzọ. Oke